Igbo ndị ọma, ka anyị ka na-atụnyekwa okwu na ịgbasata alụ onye nyere enyemaka, mana a na-ebugharị egwu tata. Ọ bụ makazi onye nyere enyemaka ma ọ na-enye anya enyemaka n'aka mmadụ, a na-ebuchighata ya na onye na-enye enyemaka n'anya. Ụmụ ụdị uche ndị be anyị na-enwe, ndị be anyị na-eche nọọsụ onye a na-afta dịka onye ọgaranya ka a ga-eje na-anata anata. Ọkwa eziokwu, gee ntị. Ọ bụ na inwe experience n'ụwa ị ga-akarịta ihe a na-ekwu. Ọ bụ ọsọ onye a na-afụ azụ onye ọgaranya. Ọkwa ifuru nke nwere onwe gị na-eme na ị ka bụ ogbenye na onwe ha kọwa anyị, ị ka ga-enyegburu mmadụ aka. Ị ga-enyegburu mmadụ aka. Ka m gwazie gị eziokwu, na kọbọ na-abụ afọ gị aha iwerie wee merụ mmadụ ọgụ, chi gị na ya amụbara gị ọgụ ahụ, ọ na-amụba ọgụ. Ọbọsọ ndị ọgaranya n'anya. Ofu onye kọrọ m si na e nwere ofu nnukwu ọgaranya ya golu fonu ekwentị wee je nye ese ya ji gbara ya Krismas. Ọgaranya o gotara ekwentị ekwentị ọ na-eyuzu ịbata, a na-agasachi ya ise, nke a na-aza nke a na-aza nke a na-aza nke a na-aza nke obeje chọọ nwa ekwentị. Ọ bụghị ekwentị nke kacha gara ọnụ, ọ bụghị ekwentị nke kọwa na-aba n'afọ. Ekwentị nọhụ n'etiti na okobi golie wee nye ọgaranya ahụ si ya ji egbara ya Krismas. Ọgaranya ahụ wee tie wee sị na ndị ọ dị ka ọ dị ya niile na-abịa na nke bụ n'ọsọsọ nye m n'ọsọsọ ya bụ onye bata bie si ya na ya bịara ịgbara ya Krismas. Ọ bụ ka ya bụ ọgaranya gbara ya Krismas. Ịfụ biznes kọnekshọn o si n'aka nwoke ahụ ọgaranya ahụ nweta. Maka ndị ọgaranya na-aṅa ha na-enye ego, mana onye kọnekshọn. O wee pịara this boy, this guy, or rather this man, since mgbe ahụ contact connection na business ọ gbapụrụ this nwoke ma eji ha ọ na-ekwu kịta o sokwu n'okpuru ọgaranya. A na-agba Disemba, ọ na-esokwu n'eke ma akpara isi kịta. Ọ kọrọ m ya, kọchara m ya mgba n'aka. Ifuge nya ndịwa na-agba oge ọbụla na-apịkọsọ onye ya enye gị. O nwere ndị dịkwa ka ọ dịkwa gị ị ga-enye m na nke obere ahụ inwe. Ọ bụrụ nwere ọgaranya na-aṅa mgbe ụfọdụ gba ya nye. O nwere ọgaranya ihe abụ isi na be gị gburu ofu isi ojoko pụta tụgbugere si na isi ke a na-ahụ ya n'ọkụkọ wee na-esi ụtazụ na mmanụ. Oge ọ bụ Disemba ka a nata iji burie ije nye gburu ojoko ibute na be gị, maọbụ akwa aka oyibo, kwacha aka oyibo itube etuchasịa chiri ya ka ịnọ ise. Ọ na-asị ya esi mgbe na-akụkọ oyibo egbu na be ya karịa na ụmụazị ya na-atagharị ọnụ ihe iji enweta ha abụghị nnukwu okpotokpo ihe. Mana ọ na-ebịarụ, ọ bụrụ na ị bịarụ ka enye ya ege na ọka ịbịa ka inye isi fọm ihe ogbenye ahụ nye. Onwekwa ndị bụ chịkịrịchị n'ọkwa ego m ka ọ na-edo ọma ntọpụ oge ọnụ. Eji maka ụdị ndị ahụ nọ na na-achọ ka mbunye gị uche na o nwere onye ihe eji ntọntụ ihe ị nwere mekwaziara ọgọ. O mere gị ihe tụbara anya, ọ na-eme ya emezina nsọ n'ụdị nọọsọ ndị anyị ka nọọsọ ndị ọgaranya na-emere anyị gị nwa ka obere ahịa ihe eji merụ mmadụ ọgọ chi ya amụbara gị ọga uche ka m na-ebunye gị.